Igbo anyị echighatala azụ na ezumike ọ bụrụ na ị ka na-esonyere anyị ugbu a anyị ka nọkwa n'isi mbido telivishọn ebe ife niile dị mma si abịa anyị ka nọ na ahụike bụ akụ kedu ihe anyị na-eneba anya n'ụbọchị taa ihe ndị so ebute ara adịrọ maọbụ ahụ ọnwụnwụ n'ogbe maọbụ n'okirikiri ebe anyị bi o nwere okwu akpụ n'ọnụ tupu anyị aga ezumike lọlọ ihe gbasara ndị health center ịmachi ihe gbasara iju ihe feeding bottle a ya na-amịa wee nye ụmụaka nri o so na ihe eji na-eme bụ ọtụtụ ụmụ nwaanyị maọbụ ndị na-elekọta ụmụ ha ada asa ya ọnụ ya ofuma ọkachasị ebe a gbara rịgọrịgọ ifu na onwe ebe a gbara rịgọrịgọ bụ ịbịa were enyesịa nwa ọ dị ka akamụ ma milk ọ bụrụ na iji nke a na-akpọ brọsh wee sachasịcha ebe a gbara rịgọrịgọ ma baa ya na mmiri ọkụ ma ọ sie ya esie ifu na ihe ndị a ya eje takudocha n'ọnụ ya maọbụ nke rọba nke a na-akwa ezi nwa n'ọnụ a na-amị amị ifu na ọtụtụ ada agụchasị ime ya ofuma ya merụ ndị health center ji wee na-asị na ọ ka mma na iwere ya dosa n'ụsọ were efere wee na-enye nwatakịrị nri mana efere aha ka ị ya afụtịkwa ndị ga-enyesịa nwatakịrị nri kama a ya asapụ ya ozugbo chọrọ bọket tinye n'ime kpuchie maọbụ ebe ọbụla ị na-edebe efere maọbụ ebe ọbụla ị na-edebe efere idebe ekpudo dozie ọfụma efukwa ụfọdụ ya enyesịa nwa akamụ ma milk a ewerukwa efere a idebe ya n'akụkụ ijiji niile nọ n'ụwa na-ebe ya ọzọ ya enyezi nwa ha nri atụtụrụ efere aṅacha ya n'ime mmiri were enye nwatakịrị nri kedu ihe mere na nwa ya na-anyụ arịa ọnyụnyụ na ọgbụgbọ maọbụ nwa anyị ebi eju n'ọgwụ gịnị mere iwu ka ọ bụ a ga-eburiri nwatakịrị a wee juo n'ọgwụ ọzọ dịkwa ka ibie bụ lọlọ kwutezie nke ahụ nke ọbụla ihe so ebute ahụ ọnwụnwụ ife na-eso ebute ọka nkụnụ ọzọ dịka nwanne ya bụrụ gịnị ngị nwa na onwe gị a na-agwa nna asị unu tọ ntị maka na nkwụsịa nsị tọ ntị ịtọ ntị iwee na-ahụ anụrụ uyi elu anyị na-ebe maka na ife a na-ekwu bụ ife dịlụ mụ na gị mkpa eziokwu ka ọ dịrị gị mma dịrị m mma ka arụ gị ike gị dịrị gị ka nke m nwaazị dịrị m ị ma na o nwee ndị bụ ka ife a na mmeji wee tụnyere ya kịta ka mkpọ ya akpa atịtị maka ife ndị ekwu ya bụ na ọ bụrụ sọsọ na ịpụta chekwụcha ile ezigbo akwa na-aga n'ụzọ o nwee ndị ya na-abụ gị na afa nọkọsịa ọkachasị n'ụgbọala anyị na-abụ ụgbọala nke ndị mmadụ a na-abakọsị ọnụ a na-akpọ public transport o nwee ndị ya bụ gị na afa bakọsị ebe a odo oge anya na mmadụ bụ gịnị ozu tankansụ ịma ife bụ ozu tankansụ ozu na nwere onye na-akwụ ya ozu nwụchiri ezi onye esi ka ozu tankansụ gịnị ya wee nọkọta ya na moto ọ nwazi anwa wee kwuwe ọnụ ebe ị nọ ọ bụrụ ka nzokwara mmụọ apụnụ ikirie mmachie na egwu etiri agbanyelu gị egwu ị na-agbụ ya mana eziokwu ka nna agwa ya agbanyelu gị o nwere nke agwasịa onye nwa na ọsị gị na onye agbanyelu gị fim ị na-enene ya n'anya o nwere mfunwunye ya nọkọta ọbịa ọ gịnị na-emeghị ọ nebe m ọtọ si m madam weti nsị a wee gịnị mechie ọnụ gị ka nnegharịa ya ndị nọ n'akụkụ nwaanyị nke ọzọ si m madam na ya makwa na ya n'ọnya nọ bụ n'akụkụ ebe a nọ nọ maka ya ka ya ji wee si ebe a lefe nwesị anyị fụrụ ịnọdụ otu anyị nọ kịta tu anyị macha mma machachicha mana ozu dị ndụ ka ewu si adị ọwụwa arụ ịmana o nwee ife ncha ịlụta aka tupu i wee bidokwa n'ebe ị kwụsịrị bụ ịmana o nwee nri anyị na-eri eri ịmana isisia nri rapịa jụọ oyi n'ite na ịkụrụ nri a n'oyi a rie mana ọ dịrọ mma eziokwu mana ọtụtụ ndị mmadụ gbatanụ ndị oyibo ji wee mepụta ife a na-akpọ microwave o kwesịrị ka nri ọbụla ị na-eri ọdịtụ nwa ọkụ ọ dịgodocha ọ dị nwa rururu mgbe ọbụla ị kwuchiri nri hapụ ya ọ jụọ oyi o nwegosi ụfọdụ ụmụ antibodies nri a ga-amụ mana mgbe anyị sirie ọ dị ọkụ ihe ndị a esi na nri a mee gịnị ọkachasị nwụọ ọkachasị agwa n'isisi ala nri kupụta ya n'efere na ọ bụrụ na ịbụ onye anaghị eri nri dị ọkụ ikupụta ya n'efere debe ya ka ọ jụtụ oyi ọ dịkwa iche na ihe anyị na-ekwu
ihe anyị na-ekwu bụ na isiri nri n'ụtụtụ jewe ọrụ ijesi anata na mgbede ije buru nri a ma ọ nata n'anyasị ijekuru nri a na-esikweghị esikwa wee jelie ọdịrọ mma. O nwee ife ọzọ o nwee ofu nnukwu ife mmụta n'aka fadaba anyị maka mgbe a ka ọ na-abụ eme nje ebe a o nwee nwa agadi nwaanyị na-esiri ya nri mbịa mgbe ọnwụna ọ bịa sachaa fele fada ya edili ma ọ bụgodị na mmadụ bịa ọchọ itinyelu gị nri ọ wepụta afele ahụ o were ya tinye n'ife dịka bafu otu a o were ya tinye welu ngaji tinye o welụta mmiri na flask wụọ ya n'elu fee nnu ya wepụtakwa ya mbịa nne ya na-asị ya nsị ya Madam Rose kezi ife na-eme ihe a ke nke bụzi ịpụta ịweta afele mmadụ eri nri jọọ ọ na-arụkwa ọkụ ị na-afụkwa ọkụ ọ sị m na fada nwanne gị mekata fụ na afele ya abara na mmiri ọkụ o wee were ya wee rie nri na onye eri okwu di ya nsị a ọ sị m na amarụ na ife arụ n'ọdị onye nna fada nna agwa ya ife a bụ ọda nwanne mama m ihe ọ dị kịta na arụ a ya abanye kịta ka ọ ya adị 91 years mana ịfụ ya sinsi mmụgharịa ya mgbe mmụgharịa o ji bụ nwanne nne m anụrụ m na n'isi na awụ ya n'ihi na ọ na-akpachapụrụ n'onwe ya anya nnu o wee bụrụ nya nwaanyị a wee kọwakatalụ m nwee na-asị ya o sị m na ijiji adebekwa afele o ji eri nri ma ngaji o ji eri nri si na m afụ otu a mmiri ọkụ a dị kịta na mmiri ọkụ na-adị n'ụlọ nya bido n'ụtụtụ wee ruo n'ụtụtụ nwanne echi maka gịnị ịṅacha afele eji wee eri nri n'ihi na mmiri ọkụ na-egbu ọtụtụ ụmụ nje ọ sị na ọ bụgodị na o dobe ya n'ebe ọwa afele a na-adịgasị ọ wepụta ya na o ya etinye ya n'ọnwa unyi mfu ebe a mana ife a mma anọ ka mma anọ ọsịa ka m na ofu izuka na-aba ebe a gakọtara m ofu anwụnta ka ọ fefe maọbụ ijiji gafe ada ekwuzi nke ọchịchị ekwu afụnụrụ nya ebe a na-asị ya ọ sị m na ụmụ ife a na mbọsị fada ya afịa na onye edizi nri n'ụlọ na-eti ife ndị a dị mma ọzọ ndị anyị na-agwakwa na-ayọkwanụ biko dododonu bụ ndị na-esi nri ahịa ọtụtụ na-eme ha bịarịsịa nri esiri n'ahịa tupu onye esi ka nga ruo ebe enu ọbịa n'afọ onye agbagharịba chọwa ebe ọ ya eje mposi inezie mmiri ha ji aṅacha efere imelu ndị mmadụ ụfọdụ nchekwa n'ihe eje were aka kwụ na mmiri eji aṅacha efere nyewa bụ onye na-elekwa nri were mmiri a mmadụ kwoga aka na ya jeje ṅacha anya bụ afere biko nụ ife anyị na-agwa unu bụ na ife ndị a so ebute ahụ adịghị ife ndị a so ebute ọrịa dị iche iche n'ime ahụ ọ bụrụkwana mgbe mmadụ yọbara kansa ma ọ yọba hepatitis ma ọ bụ yaba diabetes ma ọ bụ yaba nka ka a ji na-asị he na onye adagbuo ụmụ ife ndị dịgasị obere obere anyị na-eneghala anya dịka ihe ndị anyị na-alụta aka bụ ihe na-ebutecha ahụ adịrọ ọ bụ na onye a na-edobe okirikiri ebe obi ọcha na-edobe ma arụ ya ọcha ma ime arụ ya ọcha ma ife oyi eri ọcha kedu onwe ife jikọ gị na kedu nke anyị na-atụ egwu ịkpọrọ mgba HIV ka kwukwanụ nke anwa mma hepatitis oyi a na-akpọ hepatitis B nya ịba ọcha n'anya ịma na ụfọdụ na-abịa emefeche nọ ịba ma ọ bụ ịba nkịtị nya malaria ma ọ bụ typhus n'anya nya bụ ife ife onye ọ na-eme si ya ndo nke mbụ bụ na ụdị ego ya erigodi gị ọgwụ eji agbagbu ofu mkpụrụ ya akpọọlụ gafe ego ịghọta ife a na ịghọta ije nya bụ ọya obiri n'aja ọcha abụkwa HIV kapụ ya mma eziokwu ka m na-agwa gị maka o nwere ndị dibịa oyibo ụfọdụ ihe ejikwa ọsọ ị na-ada agwụ ya agwụ nọọ ịya na-ama na-eji gịnị ifunu gị ebe ahụ na-ama na-eji ọya ama na-eji o so n'ife na-ebutesi gịnị mmetọ a na-emetọgharị adịla ọcha ime arụ adịla ọcha n'ife ị na-eri na-esokwa ebutekwa ịba ọcha n'anya o ọnwụ ife ọya abịa ị na-eri ịfụ na ịba ọcha n'anya aya n'aya gị ihe ama mgbe ọkachasị ị na-aga n'ụzọ uche gị adị anyị na-aba n'ụgbọala uche gị adị ya gị na mmadụ nọkọ ịkaba arụ n'eze
maka okpo ofufu imetụ gị n'arụ ọya ahụ ka o si jọka bụ na ọ bụkwa nọ na ije eme ife nwa bụ na ihe ebi gị na onye ọ na-eme nọkọ okpo ofu ya chịkọta gị ofegolu gị ya bụ ibu kpata o ji wee juzi ebe niile kịta onye pụta ọsị gị na-ajekwa aje nyocha ebe a na-enyocha asị na ebe ọcha n'anya na ya atọkwa na ya mara ife ya eme ya o wee dara ụwa wee na-ekposisi ka o si ka njọ bụ na ị nwere ike tupu ị chọpụta na ọnya bụ ibe ọcha n'anya na-eme ya orie umeju maka ọrụ umeju ka ọ na-eje atakata mgbeazi ịjazi asị gị na ọ gafego eme gịnị pinyụm nke ga-agago kwago nke a bụrụ ife ọ na-abịa emefa sị na onye nwansị si bere Chineke na-eji imebiwa ka m gwa gị ịnwụọ tata ụwa gị emebigo onwekwa mgbe mụ na onye ọbụla ji mee agrimenti ibu nchukwu a nọ n'elu enwekwa mgbe mụ na ya ji mee agrimenti o na ọ na-eji imebi ụwa ọ kesị na-atọ ife ọdọ nne chukwu enwekwa mgbe o ji kwado imebi ụwa onye ọbụla sịkwa gị uwe mebie sekwe na lọlọ si ya a ga-ejiwe onwe ezigbo adị ọ ka gị mma na ime gịnị ofu onye si m ụwa nke a na-atọ ka ịkọ ka mmadụ na-akọrọ ya akụkọ na ya n'ụwa na-atọkwa na gwogwo nwanne m nwoke nwanne m nwaanyị ụwa na-atọkwa gwogwo ihe a na-agwa ka ị nọrọ na-arụ ike ka ị wee dị ndụ wee rie uru ego ị na-achụgharị n'ụwa diluo ndụ n'isi o etu na Chineke ka ị ghara iji aka gị ya nọ etu a ka ị ya nọ wee gbanye na amem ọ bụkwa mgbe emere kịta ịchọwa onye na-enye ife na onwe onye tụchi ọnwekwa onye na-eji ịtụchiri ka ị ghara ije aka gị wee mee gịnị gbubie onwe gị asị na ibu na akwụkwọ biko ebe ọ bụla ị nọ ka nọsikwa ike ka anyị jee ezumike ma pụta anyị na-abịa onu